Ndewo, imeela. Chineke nna, ndewo. Onye kere ụwa, ndewo, imeela. Chineke nna, ndewo, ndewo. Onye kere ụwa, ndewo, imeela. Chineke nna, ndewo, ndewo. Onye kere ụwa, ndewo, imeela. Chineke nna, ndewo, ndewo. Onye kere ụwa, ndewo, imeela. Chineke nna, ndewo, ndewo. Onye kere ụwa, ndewo, imeela. Chineke nna, ndewo, ndewo. Onye kere ụwa, ndewo, imeela. Chukwu okike igwe, ndewo. Oji nwa eme ọjị, ndewo, imeela. Chineke nna, ndewo, ndewo. Onye kere ụwa, ndewo, imeela. Chukwu okike igwe, ndewo. Oji nwa eme ọjị, ndewo. Ụmụmara m ekele o. Chukwu okike igwe, ekele o. Chi na-abụ eze, nwoke dị mma o. Onye ọma njem ọnụ, ekele o. Ebube mmiri o, ekele o. Chineke, Chineke nna, ndewo, imeela. Chineke nna, ndewo. Onye kere ụwa, ndewo, imeela. Chineke nna, ndewo. Onye kere ụwa, ndewo, imeela. Chukwu okike igwe, daalụ e. Oji nwa ọjị, ekele o. Ọhụma mara m, ekele o. Chineke, Chineke nna, ndewo, imeela. Chukwu okike abịa ma akpọkwukwa m gị ọkwa ọjị ka mkpa n'aka. Ejikwa m ọjị wee bịa, eji m nzu na edo wee bịa, eji m mmanya ọkụ wee bịa. Tata bụ nkwọ, were na-akpọku gị nwa bụ Chukwu okike abịa ma, wee na-akpọku anyanwụ na agbara, wee na-akpọku ndị ichie, wee na-akpọku chi njibi ụwa, wee na-akpọku ndị ala, na-akpọku ndị mmiri, wee na-akpọku ndị okike m, wee na-akpọku chi nkwọ, chi eke, chi orie, chi afọ, wee na-akpọku nna m, na-akpọku nne m, wee na-akpọku arụsị kpọrọ m ọrụ, wee na-akpọku ugwu amakọfịa. Ana m akpọku odo abụ na odo, akpọku ezumezu. Asị m ndị mkpọrọ bịa, ndị nna akpọghọ bịa. Asị m zuzugbe zugbe elu. Asị m na ha anaghị akpọ oke mmụọ nke m na-akpọ oke mmadụ. Asị m onye mkpọ ya kpọkwa ibe ya. Ndị mmiri bịakwanụ, ndị ana bịakwa, eze enu, eze ala, ndị ya wuru eje, ndị chiri echichi eze nwoke na ndị eze nwaanyị mgbe gboo, akpọkukwa m unu. Ndị okike nkwa, akpọkukwe m unu. Ndị oziọma na ndị amụma, akpọkukwe m unu. Ndị ikuku, ndị ji mgbọrọgwụ na akwụkwọ wee na-azọ ndụ, akpọkukwe m unu, wee sị unu n'ọkwa taa bụ ụbọchị unu. Wee na-asụ ezumezu mmụọ nọ na east, west, north and south, bụ ezigbo mmụọ na-eweta ihe ọma, sịkwa m unu bịa taa ọjị na tata bụ nkwọ, ka mụ ọba gbara ọma na-aga ọfọ n'isi m, na-asịkwa na ọ ya adịrị m na mma, dịkwara ezinụlọ m mma, wee na-agọkwa ọfọ n'isi ndị enyi m, na-agọkwa ọfọ n'ikwu na ibe m, wee sị na ọ ga-adị nwoke mma, dịrị nwaanyị na mma. A sị m na ọfọ ndụ, ọfọ udo, ọfọ agamniru, ọfọ ihe akụ akụ, ihe enwenwe ka m na-agọ, ọfọ ogologo ndụ, ọfọ arụ isi ike. A sị m na tata wụ nkwọ, na anyị adị ka ikuku, maka na ikuku anaghị ama n'ọnya. A sị m unu biko unu gọzie n'ụmụ Igbo, ugwu amakọfịa, biko unu ndị nọ n'ụlọ mana ndị nọ na mba ofesi, biko unu gọzie ha. Ndị rụgoro ọrụ, gọzie ha. Ndị mgbagoro afa, gọzie ha. Ndị na-ege ọnụ okwu nkịta, gọzie ha. Ma ndị na-agbabere afa, ndị ihe ọdịnala na-amasị, ụmụ Igbo, biko gọzie ha. Were na ogologo ndụ na arụ isi ike wee chọkwa na anyị mma. Nye na anyị ihe nweta. Ọnwụnwụ bụ ihe nweta, akụ na ụba bụ ihe nweta. Ee, were na ezigbo di chaa ndụ anyị mma, were na ezigbo nwaanyị chaa ndụ anyị mma. Chụọrọ na anyị akara oghere mmụọ, akara oghere mmadụ, useke mmụọ, useke mmadụ, useke ajọ nwoke, useke ajọ nwaanyị, n'ebe na ebe ọbụla, n'ụzọ ọbụla ha na-akwụchi ndụ anyị. A sị m, ndị nọ n'ụzọ, ndị nọ n'ụzọ gbara ịtọ, ndị nọ n'ụzọ gbara ịnọ, ndị nọ n'ogologo ụzọ, balaba abụ mbalaba, asị m unu bịakwa taa na ọjị. A sị m ka ngọzi anyị niile nọ n'ụzọ ruo anyị aka. Sị ka ndị mmiri bịa taa ọjị, ka oke anyị niile nọ n'oke osimiri ruo anyị aka. Ndụ ka anyị na-ayọ, ihe ọma ka anyị na-ayọ. Anyị sịrị nchekwaba anyị n'aka ndị ajọ mmụọ, n'aka ndị ajọ mmadụ. Ruo anyị aka na nkwọ, ruo anyị aka n'afịa na-anọ n'ụbọchị na-anọ. A sị m unu, biko unu gozie anyị, nye na anyị ihe nweta, nye na anyị promotion, nye na anyị connection n'akara aka anyị dị iche iche. N'ebe ọbụla anyị tiri aka na ọ ya bụrụ anyị aka ihe ọma, bụrụ anyị aka udo, bụrụ anyị aka ndụ, bụrụ anyị aka agamniru. A sị m ka anyị jere obodo n'ala obodo, ka ugo tụrụ anyị na mmụọ ka ọ pụta ife. Ihe ọma dị n'akara anyị ka ọ pụta ife. Ndị echiri echichi na mmụọ, echichi ha pụta ife. Ndị ya bụ akụ na-atagasị, ka akụ na ụba ha ru ha aka. Ndị na-achọ nwa, ọmụmụ nwoke, ọmụmụ nwaanyị, ru ha aka. Ndị na-achọ ego, kunu were ezigbo ego, ego ga-enye ha ọṅụ, ego ga-enye ha ume okuku wee chaa ndụ ha mma. Wee na-asị unu na nchịkọta okwu m, unu gọzie anyị, nye anyị ndụ, tohe gboghela anyị n'aka nri, n'aka ekpe. Tata bụ nkwọ na Eke na Orie na Afọ, n'afịa na-anọ n'ụbọchị na-anọ. Ise, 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 ise. Eji m ohere a wee na-ezi ụmụ Igbo usoro ịgọ ọjị n'ọdịnala Igbo, maka ndị na-asị na ha amaghị agọ. Anyị agọchaa n'ọjị, ka anyị waa ọjị. Ana m awa n'afọ Chukwu, n'afọ ana, wee sị na ọfọ niile anyị gọrọ ga-emezu ka anyị si gọọ ya, na mmụọ ama mgbaji ya, na mmadụ ama mgbaji ya, ajọ nwoke ama mgbaji ya, ajọ nwaanyị ama mgbaji ya. Wee na-asị ezumezu ndị ọjị ruru, unu were na ọjị, biko unu na ọjị ndụ, ọjị ihe ọma ka anyị na-awọ, ọjị ihe akụ akụ, ihe enwe enwe, ọjị favour ka anyị na-awa, ọjị promotion ka anyị na-awa. Wee sị na ọ ya adịrị anyị niile na mma, ma nwoke ma nwaanyị. Ọ ga-adịrị ikwu na ibe anyị na mma, ọ ga-adịrị ndị enyi anyị na mma, ọ ga-adịrị ndị agbata obi anyị na mma. N'ebe ọbụla anyị jere, na anyị azọwalụ wee na anyị gbuo n'aka anyị, na anyị ga-ebute favour, bute blessing, anyị ga-ebute ihe ọma, bute ndụ, bute ihe akụ akụ, ihe enwe enwe, na chi anyị ga-etobe anyị ugo. Ezumezu mmụọ niile anyị na ha so, ha ga-etobe anyị ugo, na ndị ichie ga-etobe anyị ugo, na aja na ga-etobe anyị ugo, na ndị arụsị ga-etobe anyị ugo, na ndị iyi ga-etobe anyị ugo, na oke anyị niile nọ n'ikuku na ọ ya eru anyị aka. Ihe nweta anyị niile nọ n'ụzọ ga-eru anyị aka. Akara aka niile anyị ji bịa ụwa ga-eru anyị aka. Promotion anyị ga-eru anyị aka. Success ga-eru anyị aka. Na anyị gbuo n'iru, na anyị ga-egbute ihe ọma. Ee, a sịkwa na ọ na-abụ nwata jide ọjị n'aka, mmụọ ege ya ntị n'onu. A sị m na ọjị a m ji n'isi m, n'isi ụmụ Igbo niile, na nwunye egozi anyị, na akara ya bụrụ anyị akara ndụ, bụrụ anyị akara ihe ọma, akara ya bụrụ anyị akara udo, bụrụ anyị akara ngọzi, bụrụ anyị akara ndụ. N'aka anyị, anyị ga-abụ blessing, bụrụ favor, bụrụ connection. Otu a si kwuo ya ka ọ ga-esi wee dị. Na mmụọ anyị akwụsị ya, mmadụ anyị akwụsị ya, ajọ nwoke, ajọ nwaanyị anyị akwụsị ya. Anyị sị na ose ka eji ekwubi okwu ọbịa na mmezu. A sị na ose ọjọọ a na-eji iji ifere. Achọkwa m ọfọm, wee sị na okwu m kwuru na ọfọm ya emezu ya, na ọ ya eme ya. Tata bụ nkwọ, mee ya na Eke, mee ya n'Orie, mee ya na Afọ. Gụọ ọfọ ndụ m gọrọ n'isi nwoke, gọọ n'isi nwaanyị, gọọ n'isi ikwu na ibe m, gọkwa n'isi m nwa n'onwe m. M wee sị na ọ ya adịrị anyị na mma, na akara aka anyị ji bịa ụwa bụ akara ndụ, na anyị ga-enweta ya. Ihe ọma, na anyị ga-enweta ya. Agamniru, na anyị ga-enweta ya. Connection, anyị ga-enweta ya. Ihe akụ akụ, ihe enwenwe, anyị ga-enweta ya. Ndụ dị mma, na anyị ga-enweta ya. Ezigbo dị, na anyị ga-enweta ya. Success, anyị ga-enweta ya. Promotion, anyị ga-enweta ya. Ọrụ ahụ anyị na-achọ, anyị ga-achọta ya. Ezigbo di ahụ anyị na-achọ, anyị ga-achọta ya. Ezigbo nwaanyị anyị na-achọ, anyị ga-achọta ya. Si na bido tata gaba n'ije, anyị ga-abụ ije mmiri na ọma mbụ ije nkụ. Si na bido tata gawa n'ụzọ anyị ga-adị ka ụzọ mmiri, maka na ọ naghị echi echi. N'otu a sikwa ya ka ọ ga-esi wee dị. Onye ọbụla fụrụ anyị si na ọfụwa anyị, anyị si na isi ya ekpu ya. Onye ọbụla fụrụ anyị si na ndụ anyị dị na-ewu ya enweghị iwe na ọ ya ebu ọkụ ụzọ na-akpụ. Otu ahụ sikwa ya ka ọ ga-esi wee dị. Ndị enyi mere enyi ha ndị ajọ nwanne na m ga-agbafu ha afọ. Anyị afụ ndị bụ ajọ nwanne, anyị afụ ndị bụ ajọ enyi. Bido tata gaba, izu niile ha na-agbalị isi anyị n'ofu n'ofu, m ga-ebughachiri ha. Bido tata bụ nkwọ na eke na orie na afọ. Asị m nekwa nzu. Nzu bụ ihe ọma. M were nzu chaka anyị n'ofu n'ofu. Were nzu nye anyị blessing, nye na anyị favor, chake na anyị, tube na anyị ugo. Tata bụ afọ, nkwọ na eke na orie na afọ. Edo ka anyị ji wee sị na edo ya edoro anyị, udo ya edoro anyị n'aka na idoro anyị n'aka ekpe, udo ya edoro anyị n'iru, doro anyị n'azụ. Ebe ọ bụla anyị fụrụ anyị na anyị ga-abụ ndị udo. Ebe ọ bụla udo na-adịghị, anyị banye ebe ahụ na anyị ga-abụ ndị udo. Otu a si kwuo ya ka ọ ga-esi wee dị. Bido taa bụ nkwọ na eke na orie na afọ. Na-egbukwa m onwe m nzu n'iru, wee sị na nwoke ọbụla, nwaanyị ọbụla na-ege m ntị, ndị m na-arụrụ ọrụ, ndị m gbagoro afa, ndị m chụgoro aja n'ụzọ ha, ndị nyego counseling, ma ndị ji ego ma ndị na-ejighị ego, ma ndị ụzọ dị mma ma ndị ụzọ na-adịrọ mma, ndị chọrọ enyemaka bụ ụmụ Igbo, a sị m na bido tata m gburu nzu n'iru, na-egbukwa m ha nzu ebe ọbụla ha nọ. N'iru ọma ga-akpọ ha. Nwoke fụ ha na ọ ga-afụ ha n'anya, nwaanyị fụ ha na ọ ga-afụ ha n'anya, fụkwa mụnwa na onwe m n'anya. A sị m na ụkwụ ije ha ga-azọ ga-abụrụ ha ụkwụ ije ndụ. N'ebe ọbụla a jụrụ ha ajụ before, na a ga-anabata ha bido tata gaba. Ọmaka ga-emere anyị ncha niile. Wee gbukwuo n'ọkpa, wee sị na dịka m na-egbu n'ọkpa, na m na-egbu ụmụ Igbo niile bụ ndị na-ege m ntị n'ọnụ kịta, ndị ka ga-enene m, ndị bụ ndị nke m, ndị enyi m, n'ikwu na ibe m. A sịkwa m na anyị ga-agba ọzọ wara ọna. N'ebe ọbụla anyị tinyere ụkwụ, na aja ana ga-erubere anyị isi, mmụọ mmiri ga-erubere anyị isi, mmụọ ikuku ga-erubere anyị isi, anyanwụ ga-erubere anyị isi. Ebe ọbụla anyị tinyere ọkpa, na anyị ga-abụ ụmụ ngozi, bụrụ ụmụ ife. Ee, wee gbukwa n'aka, wee sị n'aka ọbụla mara nzọ ama mmanata unyi, na ihe ọma ga-abịa anyị n'aka. Tata bụ nkwọ. Ihe ọma ga-abịa anyị n'aka na eke, bịa anyị n'aka n'orie, bịa anyị n'aka na afọ, bịa anyị n'aka n'afọ na-anọ n'ụbọchị na-anọ. Wee sị na anyị ga-eji edo wee sị ka udo dịrị anyị. Tata bụ nkwọ, dịrị anyị na eke, n'orie na afọ. Wee sị na achịpụkwa m ụtaba. Ụtaba ka eji achụ ndị amosu, ụtaba ka eji achụ ndị iro, ụtaba ka eji achụ ndị omekome. A sị na tata na anyị achụkwa ndị omekome, anyị achụkwa ndị amosu, anyị achụkwa ndị ajọ mmadụ na ndị ajọ mmụọ na ndụ anyị. Anyị sị na onye ọbụla na-achịrị anyị isi ma na-achịrị anyị àjà, tata anyị ji ataba wee na-ekpughi isi. Okwu m kwuru n'ọfọ, wee sị na mbọsị ọbụla a ga-akpọ ụtaba ebe anyị nọ n'ọnọdụ anyị, na ọ ya bụ n'ihe ọma, na ọ ya bụ na mbụ n'elu, na ọ ya bụrụ n'ọnwụ, ọ ya bụ na nyanya, ọ ya bụ n'ibe akwa. Bido tata bụ nkwọ gaba na eke, na orie na afọ. Nke nọ n'ụzọ mụ na ndị nke m, nke nọ n'ụzọ mụ na ezinụlọ m, nke nọ n'ụzọ mụ na ndị enyi m, nke nọ n'ụzọ onye ọbụla bụ onye Igbo ihe ọdịnala na-amasị na-asọ nsọ ala, a sị na dịka m na-akpọ mmanya ike a, na ihe ọbụla bụ ajọ ife nọ n'ụzọ anyị, anyị akpọbie ha isi tata. A sị m na ihe ọbụla bụ nyanya, na anyị akpọbie ha isi tata. Ihe ọbụla bụ agakata n'iru agaba azụ, na anyị akpọbie ha isi tata. Ihe ọbụla bụ disappointment, failure, anyị akpọbie ha isi tata. Ajọ ụzọ niile ndị iro mepere ebe anyị nọ, na anyị emechie ha tata. Ụzọ nyanya, ụzọ agakata n'iru agaba azụ, ee, a sị m na tata na anyị emechie ha tata. Nsị na ụzọ ihe ọma anyị niile ha mechiri emechi, na anyị emepe ya tata. Anyị emepe ụzọ ọmụmụ, anyị emepe ụzọ ego, anyị emepe ụzọ new opportunities, anyị emepe ụzọ open door, anyị emepe ụzọ favor, anyị emepe ụzọ blessing, anyị emepe ụzọ divine connection, anyị emepe ụzọ breakthrough, anyị emepe ụzọ marital breakthrough, anyị emepe ụzọ ihe ọma n'aka anyị, n'aka ekpe, n'iru na azụ. Anọ m na isue na connect na aja ana, na connect na mmụọ mmiri, na connect na anyanwụ, na connect na ikuku, wee nọ na west, nọ na south, nọ na north, wee na connect all the four cardinal points of the earth. A sị m n'ebe ọbụla oke anyị dị, na ya rute anyị aka, ya si n'aka nri, n'aka ekpe, n'iru na azụ. Ndị na-achọ ije obodo oyibo, asị na ha ga-eje n'ụzọ ka a na-emepe taa. Otu si kwuo ya ka ọ ga-esi wee dị. Na mmụọ anyị agbaji ya, mmadụ anyị agbaji ya, oke anyị niile ga-eru anyị aka, bụ ihe nweta na ọfọ. A sị na o ji ihe nwata wenye aka elu, aka bụbu ihe mgbu, o wetu aka. Mana mụnwa sị na o ji nke m wenye aka elu, na ọfọ ka m ga-eji wee nara oke m. Ọfọ na ogu ka idide ji wee waa aha, ọfọ ka m ji ekwu okwu. A sị na oke anyị ga-eru anyị aka tata bụ nkwọ. N'ikuku ya pụtara anyị ngọzi anyị n'aka nri, n'aka ekpe. N'ikuku ya pụtara anyị oke anyị n'iru na azụ. A sị na ajọ osisi ọbụla nọ n'ụzọ anyị tata bụ nkwọ, n'ikuku nkwọ ya ekutu ya, ikuku nkwọ ya ekutu ya, n'afọ Chukwu, n'afọ anyị. Ihe ọbụla, afịfịa ọbụla ha kpọsara na ndụ anyị, ndụ afịfịa ọbụla ha mere ka anyị na-ebi na bido tata gaba, n'ikuku nkwọ ya ekuchapụ ya. Ihe ọbụla bụ ọdachi, ọgbachi ọbụla, aja akwa ọbụla ndị iro kebara anyị, akwa ojii ọbụla ha mabara anyị, otu ọbụla si wee mụọ anyị ụchụ na bido tata bụ nkwọ, anyị si n'ikuku nkwọ dọwaa ya, na ha dọwaa ya ka anyị nwere onwe anyị, ka anyị bụrụ ndị nwere onwe anyị. Ha dọwaa ya ka anyị fụ ife ndụ. Ha dọwaa ya ka anyị fụ ife n'akara anyị. Ha dọwaa ya ka anyị fụ ife n'aka anyị, n'aka ekpe. Ha dọwaa ya ka anyị gbuo, ka anyị gbuta. Ha dọwaa ya, anyị chụọ aja, aja anyị, anyị aka na-aga. Ha dọwaa ya ka ihe ọma na-akpụ anyị iru. Ha dọwaa ya ka ndị chefuru anyị cheta anyị. Okwu ọfọ ka m na-ekwu, adọ ya emezu ka m si kwuo ya. Ọ Chineke bụ ọkasị akasị. Chukwu Okike nwee elu, nwere ala. Chukwu nwee ihe niile. Ọ Chukwu ka anyị na-achụrụ àjà, wee na-enye ube ekele na-enye. Akpọkwu m Chukwu Okike abịa ma wee si eze kasị eze, ọkaka, onye kere ụwa niile, onye kere nwoke, kee nwaanyị, onye gụrụ ntutu isi anyị, ọ na-akpọkwukwe gị. A sị gị kpọrọ mmụọ niile na ndị mmụọ ozi gị bịakwa n'oge akara aka erugo. Amara m onye a na-ekwu okwu a n'isi ya, mana a sị na onye ọbụla ya atọ n'agbụ na ya atọ ya n'agbụ. Onye ọbụla ya emere ebere na ya emere ebere. Onye ọbụla ya ebibi ihe ọbụla nọ n'ụzọ ya na ya ebibi ya. Akpọkwukwa mụ mmụọ dị n'ala, all the powers and forces, mmụọ si na na-eri oke, mmụọ si na na-eku ume, ejekwa na ngwuru anyị dị iche iche, wee na-asị ka mmụọ niile nọ na ngwuru bịa ṅụọ mmanya a nji. Ihe anyị na-achọ wụ udo. Ihe anyị na-achọ wụ ịdị mma. Ihe anyị na-achọ bụ agamniru. Ihe anyị na-achọ bụ ihe nweta. Ihe anyị na-achọ bụ connection. Ihe anyị na-achọ bụ ndụ. Anyị si unu were ndụ chaa anyị mma. Ma ezigbo mmụọ, ma mmụọ na-ewe iwe, ma nke agbakọtagoro azụ, agbakụkwe m unu n'aja na be nna anyị na ikwu nna anyị dị iche iche, si unu biko unu bịa ṅụọ mmanya ka oke anyị ruo anyị aka, ka ihe nweta anyị ruo anyị aka. Bido taa bụ nkwọ, na Eke, na Orie, na Afọ, n'afịa na anọ, n'ụbọchị na anọ. N'otu si kwuo ya ka ọ ga-esi wee dị. A sị m unu biko na mezukwanụ ra anyị ọchịchọ obi anyị. Unu emekwana na anyị obi ndị iro, maka na ndị iro chọrọ ka anyị bụrụ ndị nwụrụ anwụ. Ndị iro chọrọ ka anyị bụrụ ndị ya nọ n'ifere. Ndị iro chọrọ ka anyị bụrụ ndị ya nọ n'iru uju. Ndị iro chọrọ ka anyị bụrụ ndị ya nọ n'ihu ụkọ. A sị m unu biko, unu mekwara anyị obi anyị. Unu emekwanara anyị obi ndị iro, maka na obi ndị iro anyị emezuru ebe anyị nọ. Obi ndị iro anyị emezuru n'ebe anyị nọ bọsị nkwọ, onye mezuru na Eke, onye mezuru n'Oye, onye mezuru n'Afọ. A sị m na ndị niile mepere ọnụ ka ha mụọ anyị amụ, ehe, anyị emechazi bịa na-enwe ihe nketa site n'aka anyị. Ndị niile na-enye ọnụ ka ha mụọ anyị amụ, na ha ya abịa sị anyị kedu ihe anyị mezi wee gafee. Ndị niile na-esiri anyị anya wee si na ihe ọma masị n'ime anyị wee pụta, anyị si na bido tata gaba, na ọnụ a ha ji wee kwu njọ, na ha ya ekwu mma na ndụ anyị niile n'ofu n'ofu, n'afọ Chukwu, n'afọ ana. Egbe ka eji ezipụ mmụọ. O jebe, onye ne anya n'azụ. O jebe, ọ nara aja rie. O je, ọnụọ ọgụ nata. O jebe, ọ dịrị ike na nụọ ọgụ nata. Mmụọ niile m kpọrọ oku, ma ndị eri, ma ndị nọ n'okwu agwụ m a, asị m unu biko, na unu niile ka m na-ezipụ. Onye sịkwana ee na onye nke aka aka wee nye, onye sịkwana ee na ọ bụrụ m nwa ya eji ya amụkwa m ọha n'isi nwoke, n'isi nwaanyị, n'isi m na onwe m na ezinụlọ m. A sị m n'aka ọbụla na-agba anyị mgba bido tata gaba, n'aka ahụ ya afụ anyị gbabazie ọsọ. Nwoke ọbụla, nwaanyị ọbụla na-agba anyị mgba bido tata gaba, nwoke ahụ, nwaanyị ahụ ya afụ gbabazie ọsọ. Ebe ọbụla ha nọ wee na-agba nsị, both spiritual and physical poison against us. Ebe ọbụla ha nọ wee set ya evil arrow, arrow of death, arrow of accident, arrow of pain, arrow of sickness against our life, Chineke anyanwụ na agbara unu wee oji ọkụ were aja. Asị m unu bịakwanụ. Onye ọbụla sị na ndụ m na ndị nke m ama ndị ama mfụ ndụ, ikuku ọya eku ya bụrụ ya ọnwụ, mmiri ọ ya aṅụ ya bụrụ ya ọnwụ, aja na ọ na-eji ọ na-azụ ụkwụ ya bụrụ ya ọnwụ. Ee, anyanwụ ọ fụrụ ya bụ isinyere ya. Ọ sị na anyị ama nkwụ ama mfụkọ ihe ọma na ndụ ya. Ụmụnna ndị iwe dị n'obi mana amụ dị ha n'eze, ndị na-apụta amụrụ anyị amụ n'iru mana ha pụọ n'azụ anaghị anyị mbụ ukpuru. Ebe ọ bụ na ha si abịa na ndụ anyị, every enemy in the name of friend, unu ga-agbapụta ha ụkwụ n'ama. Onye ọbụla bụ onye iro anyị mana ọ na-edesa arụ na anyị na ya so, unu ga-eme ha expose bido taa gaba, n'isi nwoke, n'isi nwaanyị bụ ndị nke mụ, n'ebe ọbụla ndị iro ha nọ, maka na onye mara onye iro ya, ndụ adị. Ebe ọbụla ndị iro ha nọ na unu ga-eje mee ha expose. Expose our enemies with fire. Let them not be comfortable again in deceiving us. Let them not be comfortable again in lying to us. Let them never be comfortable again in dining with our enemies, those who call themselves our friends, but they are our enemies. Isiokwu mụ na isi ekpere m na ọfọ tata bụ that you people will expose every unfriendly friends in our life and give us victory. Ebe ọbụla ha si abịa, ọ nwanne anyị ka ọ bụ, ọ wee enyi anyị ka ọ bụ, ọ wee ebe anyị na-anụ nwaanyị ka o si, ebe anyị na-anụ di ka o si, ebe anyị na-arụ ọrụ ka o si, ebe anyị na-azụ afịa ka o si, ebe anyị na-agụ akwụkwọ ka o si, ebe ọbụla our unfriendly friends nọ, bido tata gaba bụ nkwọ na unu ga-eme ya. You expose them on the Nkwọ day, expose them on the Eke day, expose them on the Orie day, expose them on the Afọ day, and expose them on the four market days of Igbo land. Otu si kwuo ya ka ọ ya esi wee dị. Ọfọ ngọrọ ka unu ya emezu, nwa bụ ndị ichie na aja ana na ndị mmiri. Ọfọ ngọrọ ka unu ga-emezu taa bụ nkwọ. Mezuo ya na Eke, mezuo ya n'Orie, mezuo ya na Afọ. Ọfọ ngọrọ ka unu nwa bụ ndị ichie ga-emezu taa bụ nkwọ. Mezuo na Eke, mezuo n'Orie, mezuo na Afọ, n'afịa na-anọ n'ụbọchị na-anọ. Ndewo. Ana m ekene onye Igbo, gị nwa bụ onye Igbo na-ege m ntị. Ọ bụrụ na ị dị opportune ige ozi a na ekpere anyị kpere kịta, ama m na ọtụtụ n'ime anyị ama mfụ ọjị ebe anyị nọ kịta, mana chọọ mmanya ọkụ ebe ị nọ. O nwere ebe ọbụla mmadụ nọ ga-anọ kịta na ọ na-ama mfụ mmanya ọkụ. Chọọ mmanya ọkụ, connect ya, ya were ya kpọkọọ mmụọ gị na ha so, si ya na ị connect ya na ọfọ niile ngọrọ taa na ụta nsi kwuo ya, na ha nwa ga-esoro mmụọ m na ha so nye aka na ndụ gị ka okwu ekwubiri n'isi gị mezuo. Ka anyị nyegodo onwe anyị 14 days. Ya gazienụ. Ana m ekene unu ncha niile, kwesị na ọ ya adịrị anyị na mma. Ya gazie.